efu ha na Facebook ha na-aba n'eko iche na onwere ife hash ifu ha na Facebook ha na-aba n'eko iche na onwere ife hash somebody who saw Ijele, the big masquerade, the king of the game, Ijele oke mmọnwụ Igbo, somebody furu ya n'Ikoyi prison na C3 cell 3 ịghọtara cell 3 ebe ọ nọ na Ikoyi prison ha bụkata amụ onye haziri ibe Ijele na-alụ everybody no ọ gafeghị n'azụ ụlọ onye segide Canadian loud if you put your Canadian loud, I'm going to put your Canadian loud na mgbede before you were up with him. No, to the Ijele, one day case Ijele, Ijele said one day, no, let that play boy. No, sir, now one day, no. No, let that play boy. Oh no, yeah, and I use 1,000. Now you're 2,000. Now 500. I do when Apache. I didn't get when my social media hyping. Joris Botanjo. Social media hyping. Yeah. So na afifia ka ọ na-eme Ijele gbanwe ife agbacha ọdụ high owe nọ na Facebook na vibrate ya mahụ anyị chekwala oji brain ya were ekwu okwu so na afifia ka ọ na-eme ọgbọ ọgbacha owe na vibrate na aba ọka iwe malụ na a lot of these people abụrụkwa anyafa ka fa na-eji ọgwụ ife aṅụrụ aṅụ ịghọtago onye asịrị na ife ọ na-eme ochu tụfo oje gba Canadian loud ọgbacha Canadian loud ọbatakwa efi ojekwa gba Canadian loud ọgbacha mgbede oje gba before wee nakpuo n'ime n'ọfụrụ ya na efi ya n'ọdụzi ka udere mmiri mara n'ọfụrụ ya tuo ya afọ ozugbo ọsị ha ọsị na Ijele ke nke na-eme ọsị nna nwanne na ọ nọ n'ụlọ ndị abụla egbe ha bụrụ egbe life ịghọtago ọ nọ n'ụlọ ewe dụọ batrị ya ife nwere ife cannot exist ịghọtago ọ ya emeghị ichechighi mgba ọ ya emeghị ife onye karịrị ya gba na onye ahụ karịrị ịghọtago ọ ka nye gị update ịghọtago Ijele ka na-ekuru off na Ikoyi prison cell 3 ịghọtara ife m na-enye gị original receipt original update ịghọtara so ọ wụrụ na ịfụkwa ndị otu ha kịta akafa na-aba ịmahụ nke onye ọwụ sewesecha na-abazi under the influence of ife ahụ o sere iche na ọgụ na mmadụ ọkwa ifugo all those gara all those njideghi ndọri elu njideghi egbuo mgbu njideghi emeghị ife endri na saltri ọgbagohodori na nya ebe ọ afọdụ nwụrụ saltri ịghọtago ebe ọ afọdụ nwụrụ saltri ka ọ afọdụ nwụrụ ịnọ na a na-aba mba na-enye mkpọtụ ị na-amago onye ma na ọkarụ times 100 ọ ife ha na-ese ka ọ na-eme ha esere esechasịcha ya onye ahụ fụzi onye ke ọya ma na oke ịghọtago ọfụzi onye ke ọya ma na oke oje na-amago ya na-aba ichekwa na onwere ife eche ya ma na onwe ife ha chi ya ma na onwe ife onye ahụ chi and amụghọm how regular ọ na-enwe visitor because people are not visiting him, they abandoned him to his fate. Ọnọrụzi ebe a buni ibu a na-edanda nọrọ ebe a wụrụzie ọgwụ na-agbanya wụrụ ọgwụ wee na-agbawu onwe ka ọ gbawu onwe complete. Ịghọtago sọsọ confident onye na ife na-agụgụzi ya obi kịta na ife na-akọnsoli kịta awụ ọgwụ ọ na-eri afọ ọ na-eri I pity him. Ịghọtago I pity him. Mana onye chọrọ ka emeri ebere ka a na-emere ebere. Ye emere onye achọghọ ka emeri ya ebere. Mara ifunu ya emeka nje kpọpụta that young man ebe ahụ nọ. Nyere unu that young man aka. Unu pushurie all this social media hype na hype bla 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 bla. Ichekwa na nwere ife onye ahụ che inu onye ahụ aka ọdalu ana. Inu onye ahụ aka ọdalu ana.
I just second new update. Even I'm Minister for Information. You know that go. The guy said I'm for you. No, he say, yeah, let the king of the game. You know that go. I said, I want now for the keta. Every time you see a book, I read aloud. You got that go. Well, they don't way I. It's like Ijele way na 2024 year ni. The 2025 on our weather wasted because of if you mad on pride when you know that no way fetch. You know that go. No la. That will play way. That is the news. All message was this is no la. It will play way. Man on la. Anya. No ni ife kante. Baputelunte no. That go. Ife kadeliye. That was a we tie mong. We humble. Go. And the nke kokoro no nya gwara na sel 3 yard ife na akpo ikpele ebe a na enwere 3 powerful pastors na enwere 3 honor powerful pastors kaba na enwere 3 ndị mere nchegharị nọ n'ime sel ahụ ife a na-akpọ ikpere n'ime sel ahụ na-akpọ nwa mmadụ anọrọ ebe a na-achagharị anya a na-abụ abụ soro ha na-abụ abụ erezie prayer point soro ha na-eme prayer point ịma na ndị abatalụ na ozie n'ime sel wee chegharịa ya mmadụ ịta ahụ ndị nọ n'ime sel wee na Jizọs Kraịst dịka onye nwe ha na onye nzọpụta ha etu Ijele ya esi wee narụ nke n'ime ebe a bifo wepụta na a na-akwa ekpere nyanwe solu anụ ya bụ abụ unu ya na-aha erezie prayer point unu ya na-aha kama na okpere ife a kpechasị ife ahụ ọgbagịkwa n'azụ ụlọ jee rie ife ịghọtago njekwa wekara dị loud wee bless ebe niile hai Chineke ajọ ife adịghị mma omume mana onye agwara ụmalụ ajọ ife adịrọ mma omume ajọ ife adịrọ mma omume ghọtago Chineke chi imeghị ife ọkpọrọ ewu stọd ebe ọ ya gbara ewu stọd wee jee ka Sọl ghọtago wee jee ka Sọl ma ọ jee ka Jona ghọtago let's hope that na ojechi ije apụta na ọ ejepụta ya ife if not for anything mkpụrụ obi ya enwe nzọpụta azọpụta mkpụrụ obi ya napụta ya n'aka ịna n'iyi